Onye ka nkene nnọọ ndị enyi m ndị mara ihe anyị ga-amụta bụ okwu bidoro na G. Okwu bidoro na G. Today we'll be learning words that start with letter J in Igbo language and letter J sounds G, G, G. Jewe, jewe, go. Jewe, jewe. Jụọ, jụọ, ask. Jụọ. Ju, ju, full. Ju, ju, ji, ji, yam, ji, jere, jere, went. Ọmụmaatụ example, jere akwụkwọ, went to school, jere. Jide, jide, hold, jide. Jikọta, jikọta, jikọta. Jee ozi, jee ozi, run errand. Jee ozi. Jisike, jisike, keep it up. Jisike. Unu emeela, ndewonu ndị enyi m. Ngwanụ ka anyị mụgharịa ya ọzọ. Jewe, jewe, jewe. Jụọ, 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 jụọ. Ju, ju. Ji, ji, ji. Jere, jere, jere. Jide, jide, jide. Jikọta, jikọta, jikọta. Jee ozi, jee ozi, jee ozi. Jisike, jisike, jisike. Ndewonu ndị enyi m, unu emeela. Ngwanụ ka ọ dịnụ mgbe ọzọ. Jisike.